omenala ka nchọ ka mmiri onye isi ire ka anyị na anyị kwealike anyị na-awata atụ ugbo anyị na ndị ichie na nna nna anyị na ndị mmụọ nsọ anyị eji ije wee rie anyị wee na-asị ka ọ bala anyị anyị dị ka anyị lite ndụ na arụ isi ike onye tụrụ anyị ya were ada ogologo ndụ na arụ isi ike ọtụ ọkụkụ nwa ada nwa akụkụ nwe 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 ọsọ anyị ga na-akọta na-eri Jizọs Nyo Malike, oh Malike. Okay.